Ekene m unu ndị be anyị. N'ụbọchị taata asị ka m gwara unu ihe kpatara na anaghị eli ndị Igbo na mba. Dịka omenala Igbo si wee dị, ozu nwa afọ Igbo anara atọ na mba. Maka gịnị? O nwere ka esi eme ya. Dịka ozu onye Igbo nwụọ na mba, onwe ka o si dị na agaghị ebunata nwunye n'obodo nna ya ka na nna ya. Ụzọ ihe na-aba a ga-eme.